Kpakpando ihe Ndigbo. Ọdịma Ndigbo ebe ọbụla nọ na-ekiri ugbu a masị ya dịrị nwoke mma dịrị nwaanyị mma nke ichiri zero. Ihe abata n'oge oge ndọrọ ndọrọ n'oge aka anyị ji ewepụta ụmụafọ Igbo ndị nọ Naịjirịa ndị kara aka ndị ma ife ekwe na-akpọ na-echịkọta obodo. Ebe a ka anyị ewepụta na-eji chọọ ọdịmma nakwa ka ndị Igbo ga-esi na-aga n'ihu. Na nkịta ga-apụ iche maka na anyị nwere nwa afọ Igbo Chineke gọziri n'ụzọ pụrụ iche wee amamihe o wee ji na-achịkọta ndị Igbo n'ụzọ pụrụ iche na-ebuli afọ anyị n'elu. Ọ bụkwa ọkammụta n'ụzọ nke ya. Aga m akpọbata ya ugbu a ka anyị kwuo ihe anyị ji bịa, mana ọ bụrụ na ị chetara n'isiokwu anyị bụ ọnọdụ ndị Igbo ugbu a ahọgoro ọkwa ọchịchị obodo Naịjirịa. Kedu ebe ndị Igbo na-aga? Tupu abịa aka na ịdọ ndọrọndọrọ ọchịchị obodo nke Naịjirịa, ndị Igbo ndị ama ama juru ofu ọnụ wee kwuo kpọmkwem na ha chọrọ ịkwado onye isi obodo Naịjirịa bụ ọkammụta n'onwe ya Goodluck Ebele Azikiwe Jonathan ka o wee bụrụ ya bụ onye ga-achị Naịjirịa. Kemgbe ndị Igbo ji mere ndọrọndọrọ ọchịchị n'ụwa Naịjirịa ma ọ bụ eji mere ndọrọndọrọ ọchịchị, ụwa niile kwekọrịtara na nke a bụ izizi ndị Igbo na-eji okwu ọnụ asị n'ebe a ka ha chọrọ ịga, ha wee gaa ya. Ha wee kwekọta n'Igbo wee tụọ ọrụ wee kwado onye isi ala ugbu a bụ Goodluck Ebele Azikiwe Jonathan Obianọ. Ndị so timkpu akachasị abụọ ndị Aka Ikenga. Aka Ikenga kwuru ndị ọzọ ọha na eze ndị Igbo na ndị niile otu ndị Igbo dịgasị iche iche awete mkpu sị ka akwado nwanne anyị bụ onye nze na ọkammụta Goodluck Ebele Jonathan. E mere nke a onye isi Aka Ikenga ọ nọ ebe ugbu a iji gwa anyị nke mana anyị ga-akpọbata ya. Ọ dị mma ọ kakwa n'oge ndọrọndọrọ kpọmkwem ka anyị ya. A sị m na ebe a azụ mma akpọbata nwafọ Igbo kara aka ọkammụta n'onwe ya dibịa bekee n'ụzọ pụrụ iche. Onye m na-ekwu maka ya so na ọ bụ ya bụ onye hibere otu okwe nke a na-akpọ chess na Naịjirịa gbaa gburugburu. Ọkwa ọkammụta dịka nzigbo unu na mpaghara nke ndị dibịa bekee ndị na-ahazi maka eze si aga, a ga-akọcha m nke a niile. Onye na-ekwu maka ya bụ onye isi ndị otu ya bụ onye isi Federal School of Dental Technology Therapy nke Enugu. A na-akụ maka nke a na-ekwukwa maka onye isi Belmont Dental Clinic ebe a na-ahazi ihe gbasara eze kpọmkwem. Dr. Sylvan Ebigwei onye isi biko kelere anyị ndị Igbo na-ekele Igbo. Igbo mma mmanụ tekelekwa m ndị Igbo niile mere ihe imirikiti na-enwezi Igbo ugbu a na-enwebeghị ihe ndị PDP ghọtara ọkụ enwebeghị ebe echefuziri ndị Igbo echefu n'ime ọchịchị na ngalaba ihe dịgasị iche iche n'ụlọ ezumezu awọtara. Oke, Igbo niile tụrụ Aka Ikenga ọha na eze nyegoro Jonathan aka, including the governors, Jonathan vote. Ekedezi ife na National Assembly. Ọ bụkwa na ndị nọ na pati ya PDP. Ya bụ ife nwanyị ghọtara. Mana ndị Igbo nọ na PDP. Ndị Igbo nọ na PDP, mana ị ga-ama na wazoni na anyị chairmanship. Mana ebe okwuru onye Igbo nọ ebe a, onye ugwu nwanne ụmụnna anyị ugwu ihe ahụ ka ọ na-elekọta ya. Echere m na ekwesịrị ozugbo ọ na-akpa akwụkwọ onye Igbo ọzọ chekwa ebe a. Ajụ a ga-adị ndị Igbo mụnụgo ọkwa enyi onye Igbo na senta bel ya na ndị Pamisoro ji ya chụrụ ọma ji ya bụ ọkwa onye ichigbu ndị ọsọkọzi dị na enyemaka. Ya bụ problem ị ga-eme anya n'ife na-eme n'ala Igbo. Senate
Chuboka Ndigbo ka efemeli ya. Onye ala ka efemeli ya. So chairmanship also would onye Igbo no that. I'm not. You see, life over could be can ask not the dynamic. You need me for the Yaka. Name board some of the yellow Yaka. You will look for speaker when phone Nani. Also, I will speaker. I'll run the one. Don't go and do what you say, because you know people speaker. Man, you will look head of service. New. That is the secretary to government. Only Babu head of service. That is for the National Academy Minister. Man, you will look secretary to government. Only Babu secretary to government. Because if I'm a Jonathan. On the Ndigbo, force. That is if Fanny Brown, Anabo, Chief of Army Staff, Anabo, Police, Anabo, Minister of Internal Affairs, Anabo, Immigration, all these things. Another Ndigbo. So, only the Secretary to Government, now 15 million government. Only the Secretary to Government in the budget, in the vote. Secretary to Government, the ministers now report to him. Secretary to Government, all the board appointments and all what files directly through his table. So, Ndigbo no cheba kinu roba za Ndigbo kini haji all the idea you work off. Manangu no Ndigbo borrow speaker. On a hierarchy of leadership. That is him as a person. All the farmer can well because Kamuna in Pafu now. Ndigbo legislators. They are on the house of the reps. For 18 more put in you. Ekpo ya zone in PDP na house na city. So now I get election. Mana gani ba ni Igbo na konko na twasi ke okwa no ndi Yoruba they were speaker then Ndigbo etiti we have central where senate and deputy senate deputy mana ndi chairmanship of PDP ndị na-achị obodo Igbo ọnwa ya nke Nigeria na ndị ahụ n'ọkwa ugbu a na-asị mba na a ga-eriri ndị Igbo ofu n'ime ọkwa na senate maọbụ ha speaker ma bụ ka ụfọdụ ji ọnụ nke ụfọdụ were ọnụ nke na-ekwu ife dị iche ife ọnụ nke ya bụ ife anyị na-afụ n'ime mana o nwere ndị tụta alụ nye Igbo efu enyi ya bụ head of service. Because anytime you need a map, chairman can zone to an Igbo. Mana, why the disgrace here in the Abba? Okay, Senate President. Yeah, why the disgrace here? Because if you feel like that, or this year can memory kitchen. And if you live in all from all from within either na onye nọ n'isi gbaba gọvanọ ya mgba ka o wepụ ya ka ọ na ọchịrị hijack pati ka ọ bụrụ sọsọ ya na ọ ma adịzi gọvanọ n'aka from there ndọrọ ndọrọ adịbazịa ife mgbagharị adịzịa so newspapers ebubi ya ya dịfe emebe anyị ife weluka anyị ife a kwụsị na ọ bụ na mkpịsị aka na-enye gị nsogbu depụ ya ka ọ bụ na ị nwere mkpịsị aka ihe na-ekwu ọ bụrụ ọkwa nke seneti maọbụ nke a na-enye anyị nsogbu ka a chọrọ anyị ọkwa ọzọ ka a chọrọ ndị Igbo ọkwa ọzọ ofe Igbo enwetago ọkwa kedu ọkwa ahụ enyegofa PDP enyegofa secretary to government and people na-neglect lo na ọ bụghị ezigbo ife ọ bụ ezigbo ife ihe a na-ekwu bụ na iwere mmadụ tinye n'ọkwa dị iche na ndị nke ahọpụtara ahọpụta ya bụ otu ndọrọndọrọ onye apịara aka ọ na-adị mfe iwepụ onye esi bịa ụlọ ọrụ nke ndị bekee na-akpa apọịntment enwere ike kwulikwasị dị chọọzi ka eweta onye ọzọ mana onye ahọrọ ọkwa
tupu iwepụ onye dịka ma spika ma ihe ndị ọzọ enwesoro a ga-aga ka ife na-ekwu ya bụzikwa onye Naijiria awa french ugbo ọka Igbo kwa a na-eri nri o mepụrụ ụlọ ọfụ a na-eri olili within ebe a na-eri olili ụfọdụ ndị otu ya eje na one section of his house jee kpaa ka a ga-esi wepụ ya the following day ewepụ ya so o nwere mes na befa na o nwere ọkwa ndị ga-ewepụ mmadụ ịghọta ife na-ekwu mana ihe n'anya o nwere onye desi akwụkwọ Bradshaw ọsị taxonomy of needs, that is ife ị na-emekwana ife ka ife ịchọ ife ga-enyere otu aka ife ga-enyere otu aka bụ ife ga na-empawa ndị Igbo ọ bụ na ofu onye ji position I'm telling you iwere onye Igbo tinye as speaker ndị Igbo ndị ọzọ nọ na that place ga-eme nshịkọ adọtụ ya and ndị ọzọ ka ga-eji dọtụ ya so ndị ọzọ a na-akụzila anya ka adọtụ ya ọ hụrụ ife na-eme sins ya na-eme isi oge so anyị achọghịzị ka ọdịnihu anyị until anyị enwe very matured people nọ na parliament ga-adị selfless mana ha ji ede nnebe ọyị nọ maka ife ọha niile ọ bụ ife ọha ga-enweta nke ọha niile and ị ga-afụ ndị na-agazi the National Assembly na ndị Igbo enwetago ndị mmadụ na-enweta ndị mmadụ because ife demokrasi dị mma bụ demokrasi na-adị self-cleansing o ji aka akacha onwe ụfọdụ oge bido dị ka unyi o mesigi ọ na-achacha onwe ya o mesigi fụ ọchị ya so ọcha ndị Igbo ọchịchị apụtarago and ife dị n'ime bụ na ọ bụ na anyị na-eme ntụ a ya na ezinere nso okwu ka anyị nweke wee bụrụ ofu oge ọchịchị ga-eru anyị maka Igbo ga-achị anyị Naịjirịa Igbo ga-achị Naịjirịa nke a Igbo wen wụrịanụ maka na nke ahụ anyị na-achọ n'oke elu anọ na anyị n'ogbe aka ugbu a Kpakpando agbaala o Kpakpando bụ n'ụlọ onyonyo nke mbụ na Naịjirịa a na-asụ sọsọ asụsụ Igbo site n'ụtụtụ ruo n'ụtụtụ Kpakpando na-akwalite mmemme ndị Igbo omenala ejije egwu azụmahịa ndọrọndọrọ ọchịchị egwuregwu asụsụ Igbo na ihe niile eji mara ndị Igbo so na Igbo Infinity TV ka ị ga-enweta Kpakpando a na-afụ anyị na Naịjirịa niile kpọọ anyị na Kpakpando ihe ndị Igbo